ụmụnne m daalụ nọ ana m asị gị ụbọchị taa mara onye ọhụrụ ma aha m brọda Paul Chigbo unu ga-egodo ntị ka unu fụ na agwọ nọ n'akịrịka maka a na-ekwu ọ na-arịpụta a na-apịgbu ọ na-arịpụta ga-egodo unu ntị ka m kwuo ife m chọrọ ikwu ana m abịa. We don't need you, oh, we don't need you. You people are evil. Killers, kidnappers, and robbers, destroyers. Don't come to Ghana and come and destroy Ghana and sell our children for money ritual. We don't need you. Go back to your country, oh. Once again, my name is Entry. I'm Ghanaian based in the UK. In concern about Igbo kinship and then empire you want to create it in Ghana. Thank you. Well done for the good job you did for Ghanaians. And then thank you for all your listeners. Thank you for all the guys listening to you all the time. We are not stopped yet. And then we try to send more petition. Let your listeners know it. In Kumasi on the 19th of this month, demonstration will start beginning. So if you know any Nigerian, do his business in Kumasi, tell that guy should not go and open a shop because it's going to be tough demonstration. Nigeria must leave Kumasi. Demonstration will start on the 19th because Ashanti people are complaining, and then they said they are tired about Nigerians in terms of criminality, scam, armed robbery, prostitution, and so on. So let your people know they should not go out. Agwa na afọ ya ọ na-afọ ife ha na-ekwu maka ndị be anyị ọ na-afọ ka ndị a si echu mmadụ afa ọkwụrụ fọrọ ka m wetara ihe onyonyo gbasara nwanne anyị nwoke na-azọ ezi Igbo ọ zọgburu onwe ya ọ na-afọ ife ọ na-eweta ndị be anyị ọ na-afọ the escalation ebe ọbụla eje na na-echu anyị afa kịta eje na bọpụtawa ma ndị a na-ezu ori ewetawa na letter of report criminality ka a na-ekwu Nigerians amarịgo na ndị ugwu adịghị ejike were apụ ndị na-achị efi adịghị ejike were apụ obodo a yes ndị ama na-emekarịtara bụ ndị be anyị ọ na-afụrụ ka onye asị wee na-echu afa biko Igbo Union nọ na Ghana ọnụ na unu ya aje ndị nwa amadi a wee bụ ndụ lụọ ya bunata obodo a ọ ya akakwara unu mma karịa onye ọ na-esọfa ife onye ameta unu ya eje nwaburu na ya bunye these people ekwuchabụ nke a na-ekwu ọzọ na-apụtakwa o nwee ife ndị be anyị mere na Ghana o nwee ife ndị be anyị mere na China tọọ m ụtọ yes na China ọ tọọ m nne ezigbo ụtọ ha nwere union na China onye fụrụ ihe onyonyo ahụ ya ama ife m na-ekwu ọ bụrụ ha na ịnụ ọgụ ha jiri aka ha buru gị jebe straight to embassy deportation ọ bụrụ ha na-anụ ọgụ eburu gị jebe straight to embassy ka efunu ka na-eche ọ na-aya replicate ya na all the countries in the world ka nwee ike wepụ ata n'ọka this thing is too much n'ụdị ori a na-ezu ebe ọbụla uri nwute ha na ori ịba n'ime ọfịa ndị ntọ asị na ndị Igbo ka n'ọnụ ọgụgụ onye ori ya bịa ma onye ma na-esoro ya ọtụtụ ori a na-ezu bụ ndị mba jee gbakọ ọfụma ọbụrụ na Igbo ndị be anyị so onwe oge enwetara nke ka ndị na-aṅụ ọbara ọ dị ka ọ na-aba Ghana n'okpo axis ifitedunu ọ na-afụ na atọfụ ndị ọ dị ka 6 Fulanis na nwa amadi ahụ so n'ofu onye n'ime ha nyanwa na-ezi ha ụzọ onye ori ya bịa ma onye ma na-esoro ya ka ife anyị na-ekwu these people na-enye anyị bad name ka anyị mara nke anyị na-arịa kịta akpụrụkwa anyị n'ọnụ gaa na ebe akwa ife niile na n'ịntanetị ka ọ na-efegharị hapụ na ha na-akpọ ndị Igbo unu anụghị ya na this voice note it is very bad though. Si chọtagoro village nwa amadi ya si ka anyị magoro ka be nna ya dị onye eji arụ Igbo village na country onye ọzọ onye eji azụ eze na country onye ọzọ a na-enwe 2 kings na the same kingdom captain na abụ na anụ n'ofu ụgbọ what kind of rubbish nna ya ife ozugokwana we have a whole lot ọkụ dị na-agbada nne n'anya we have a whole lot to tackle ozugokwana
bọndụlụ ọrụ onye abụnati ya ma ya ma eze ahụ o zegburu onwe ya bọndụlụ onye abụnati ya ebe a ya bịa ka o zebe ife ahụ ọ na-eze ka anyị magoro ma onwe chieftaincy title o ji n'obodo a fọm ọnụ da grupu m na-ekwu ndị China mee ya unu register with gọọmenti onye ọbụla na-eme illegal business ife ọnụ ị na-eme were echu ndị be anyị afa ji na akụrụ bunata onye ahụ na-ezu ezu ọkwanye nwa nwa n'onu na ha awa n'afa ebe a ka m kwụna ya Zizani ihe onyonyo ahụ mụ brother Paul Chigbo ka emesịa. So after we told you guys when I was in China, on May 6th, when the number of good maybe around here. When I forgot the two guys still involved in those fights, we promised you guys that I get back peace over there. We have to go. I have to go her down. I have to go her down here, and we will treat the market consequence or on the roll line by that. But didn't be right over there. I will go home. I know no. Onye mezi anything here n'ebe ndị obodo akpọrọ anyị n'ọnụ n'obodo a onye bi obodo anyị akpa ego ọ bịara ịkpa na mana ndị a filu na ihe dị otu ahụ adịrọ ya ka anyị ji gbarata ebe a na peacekeepers zuru ezu ebe a